make them happy so that they will vote for them. Instead, use intimidation, suppression, they burn their markets, they intimidate them and shut their markets. But that's not going to happen under my government, and we are not accepting it again. Ndewo oge onye mana ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ch Akere FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Maazị Gbadebo Rhodes-Vivour bụ onye ji ọkọlọtọ ndị otu ndọrọndọrọ ọchịchị Labour Party wee na-azọ ọkwa ọchịchị onye isi obodo Lagos azọnyela okwu na ya bụ ahịa akpọrọ Akere Market bụ ebe a nọ gbaa ọtụtụ ụlọ ahịa ụmụ Igbo ọkụ ije wee kasie ha obi n'ihi ya bụ ihe ọjọọ nke dakwasịrị ha. O mere nke a taata bụkwa Wednesday mkpụrụ ụbọchị nke asatọ n'ime ọnwa March n'afọ 2023 bụ Wednesday 8 March 2023. Ọ nọrọ na ya bụ ebe wee nye ha ọtụtụ okwu nkasi obi wee gakwa n'iru wee kwe ha nkwa sị na site na amara nke Chukwu na ọ bụrụ na ya merie ya bụ emume ntụliaka nke a ga-eme n'ụbọchị Satọde na-abịa abịa na ya ga-eji aka ya wee bịa ma rụgharịara ha ya bụ ụlọ ahịa niile gbara ọkụ. Ọ gakwara n'iru wee gwa ha na oge erula mgbe a ga-atụpụ ndị ọchịchị nchigbu niile bụ ndị hapụrụ ụmụ ogbenye ha kwesịrị ilezi anya ma were ikikere ọchịchị nke e nyere ha n'aka wee na-azọgidezi ndị tinyere ha na ya bụ ọkwa. A sịla na Solex sị kama lere onyonyo ya. By this government for almost 2 decades. People are upset, they vote against them. Instead of them to come and actually do the roads, make them happy so that they will vote for them. Instead, use intimidation, suppression, they burn their markets, they intimidate them and shut their markets. But that's not going to happen under my government, and we are not accepting it again. We are here to show that we are standing with the people, we support them, and we are going to start rebuilding. And there is nothing they can do to stop it coming. LP is going to allow sir. They said that on Saturday is going to be hell, and the government said that on Saturday we are going to finish it. They will meet resistance. We are not going to be intimidated anymore. Lagos is our home. Lagos is our nobody. We never run for them. This is the son of the soil. Whenever I have given us soccer, he come here, he don't come here empty-handed. He come here with something. He give us money that we should rebuild our market. In fact, after Saturdays, when all of us do the needful, vote him into power, that he's going to come here and rebuild this market by himself. Governor, what will our kids eat? What will our family eat? I was responsible to my family. What will my children eat? That's what I stand for. The little people into our house is going away from here. What will my family eat? I have a brown, lovely children. What will my family eat? Let me ask you something. We will go to retire. I will press your vote for you. If you are pressing what you do, I will press your vote. Ọkụ ịhụla ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ịmarala n'etu anyị si eme ya na mbụ. Deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe onyonyo nke anyị kiriri ugbu a n'ọkwa kọmentị ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo bịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo bịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo bịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma Igbo ndị nwe m Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ udo dịrị unu.